Wise Men Production Johera Achikoba Fans Engagement Tour nke ugboro abụọ ya n'emume ncheta Ochidike debere aha ya n'akwụkwọ anwụ n'ụwa egwu na egwuregwu bụ Chief Boniface Obi onye ama ama dịka Baba Ụwa. Nwanne ọ ga-akpọta ụzọ azụ na Festa Hotel nke dị na Afilo na Nza Ozoblo on 28 December 2025 from 2 p.m. till ndị ga-elego that day gụnyere Nze Blizu Dogbu Meta Icon Manchi Nwotu Adankano Otalimo na DJ S2K bụ onye ga-eji ego akpọlite mmụọ gị. Onye na-apụrụ iche that day ga-abụ His Royal Highness Igwe Fidelis Nnamdi Oruche Obi Ozobolo. Nnukwu onye ọbịa pụrụ iche ga-abụ Honorable Sir Kenneth Akwuobi onye ama ama dịka Okwuluora Mayor Ogbaru Local Government Area. N'iji kwadebe maka ya bụ mmemme a ga-achịkọba audition arụ dị mma maka actors, musicians, dancers, models na ọtụtụ ndị ọzọ on Sunday 21st December 2025 by 12 noon na Festa Hotel Ozobolo. Mee ngwa jee wele fọm gị maka ya bụ audition na Festa Hotel dị na Ozobolo ma ọ gbajebe na Ijele na Blaze FM dị na Oraifite. Bịa ka igosi ọntarachi gị kọwa n'anya. Maka ajụjụ na ozi ekele kpọọ 08065796599 or 08109433247. Just for the sake of the audience, state your names. I'm no other person than Honorable Sir Kenneth Akwuobi, the Mayor of Ogbaru Local Government. Okay, yeah, as the Mayor of Ogbaru Local Government, there is an individual who lived in this part of the world for a while. His legacy still lingers on for us, some of us. So, but how would you remember the name of the late Chief Boniface Obi? Oh, I've been residing within this area of my jurisdiction for 43 years. And Honorable Chief Boniface Obi, known as Baba Ụwa, is a legacy to record. It's an icon. It's a template where we started our journey. When I came in here, he's the managing director of Festa Hotels Limited. And in fact, he's an idol to us. He set a pace for us that we'll not forget easily with the wave of the backhand. He taught us discipline to the core. You don't just mess up where he is. He's a man of principle, very strict to actions. When you contrary to what the law says, he doesn't take it for a joke. And I know him very well. He attracted a lot of international figures in terms of entertainment. He made up. When I was here, that is when I met Moody Bear, Yvonne Chaka Chaka, and what is that name of that? What is the name of that international musician that came that time? And I think in entertainment industry, he has excelled tremendously to be a credit to us for his existence. So that is it. It remains a memory to forget his name. He's an icon. He meant a lot for us. He taught us discipline and a lot of things. So may his gentle soul rest in the bosom of the Lord in the name of Jesus. Amen. Thank you so Thank much. you. Who does say we know? We know it. To wind it up. I want to hear this though. Me and my brother will be here. For we to make it real. We are going to make it reality. For Solidarity Solomon. Now here we go. Come and laugh away your sorrows. We don't jump, say we don't chill, don't go back. Allah He's a Jesus, no one. I want to make that idea. In that idea. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo Maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu a.k.a. Anambra the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or pick it up at Jolson Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onisha. Call 080-3338-2643 or 080-3791
Three Wise Men Production ji ohere achịkọba fans engagement tour nke ugboro abụọ ya n'emume ncheta Ochidike debere aha ya n'akwụkwọ anwụ anwụ n'ụwa egwu na egwuregwu bụ late Chief Boniface Obi onye ama ama dịka Baba Ụwa. Nwanne ọ ga-akpọta akpọta ụzọ azụ na Festa Hotel nke dị na Afilo na Nza Ọzọbụlụ on 28 December 2025 from 2 p.m. till ndị ga-elego bịa that day gụnyere Nze Blizzard Odogwu Meta Icon Manchi Nwotu Adankanu Otalimo na DJ S2K bụ onye ga-eji ego akpọlite mmụọ gị. Onye na-apụrụ iche that day ga-abụ His Royal Highness Igwe Fidelis Nnamdi Oruche Obi Ọzọbụlụ. Nnukwu onye ọbịa pụrụ iche ga-abụ Honorable Sir Kenneth Akwuobi onye ama ama dịka Okwuluora Mayor Ogbaru Local Government Area. N'iji kwadebe maka ya bụ mmemme a ga-achịkọba audition arụ dị mma maka actors, musicians, dancers, models na ọtụtụ ndị ọzọ on Sunday 21st December 2025 by 12 noon na Festa Hotel Ọzọbụlụ. Mee ngwa ngwa jee wele fọm gị maka ya bụ audition na Festa Hotel dị na Ọzọbụlụ ma ọ gbajebe na Ijele na Blaze FM dị na Oraifite. Bịa ka igosi ọntarachi gị kọwa n'anya. Maka ajụjụ na ozi ekele kpọọ 08065796599 or 08109433247. Bịa n'otu ma bịa